asị na pastọ anụnwa dakporo nwunye mmadụ n'ike ma gbaa ya egwu ọlakịrịpụtụ ma tụbakwanya bụ nwaanyị ime ndị be bịakwanụ ka unu nụrụ akụkọ nke a si na Benin City wee na-abịa na pastọ unu na-afụ ebe a ka a na-akọwa n'afa ya bụ Ebube Wonder na ya bụ pastọ na-eme ife ịrịba ama o wee bụ n'ọnụ ukwu ndị nwunye mmadụ ka ọ na-emezi ife ịrịba ama na nke ikpeazụ a nke bụ na o nwere nwaanyị nwa asị na-anụ di pastọ anụnwa wee jide ya na ife ọ kwọrọ ya dọkwa ịka akọ mana a na-akọwa na ọ dakporo ya bụ nwaanyị n'ike na ọ bụghị ọchịchị obi ya bụ nwaanyị wee na-ajụzi kedu ụdịka n'ike pastọ dakporo nwaanyị nwa ofu mbọsị ka ọ dakporo ya n'ike nwa ka mbọsị na-abụ nke bụzi na ya bụ nwaanyị dị ime wee na-achọpụta na nwaanyị dị ime na ọ di ya tụbara ya ime na onye tụbara ya ime bụkwanụ pastọ ebe onu fụrụ pastọ kịta aka na-aba ogokwa ya otu aka nke bụzi na ndị memba chọọchị ya na ebe a wee na-akpọ ya pastọ ndị ọgwụ ego pastọ nọ n'ogboni pastọ merụ nke nwa na onwe onye nke na-asị ya na ọkwọsị ya na ọya anwụ under 1 month na ya na-eye na ọnwụgokwanụ na kịta anụnwa na ọnwụgo na okwu ogburi amụma na ọya anwụ na tata na iko nya bụ pastọ ejugokwanụ na aka na-aba aghọgị otu aka wee na-asị kedu nwaanyị nwa maka ụfọdụ nọ na kọmentị na-asị na si gosifa nwaanyị nwa nọ na di pastọ agbara egwu ọlakịrịpụtụ wee tụba ya ime nke bụzi na nwaanyị na-akọwazi nọ n'ike ka pastọ dakporie wee gbaa ya egwu nya bụ ọlakịrịpụtụ na nwaanyị dozikwa ime na-ajụzi onye nwezi nwa nwaanyị bu n'afọ ọ na-abụ amụọ nwa ọ na-abụ pastọ nwezi nwa ka ọ na-abụ nwoke na-anụ nwaanyị mere ego n'isi nwaanyị onye ya enwe nwa maka na pastọ unu na-afụ ebe ọ ya anụgonu nwaanyị nwee famili nke ya o wee jide nwunye ndị mmadụ na-abịa ụka na chọọchị ya ọ makwa na di ndị ahụ sokwa wee na-abịa ụka na chọọchị wee na-aghọrịfa wee na-etitọrịfa werefa na-agbalịsa nsurugede ọmahụ na-egwu ndị mmụọ aka na-akọkwa nke pastọ Amos onye nke dakporo nwatakịrị n'ike o werukwa nke onye anụnwa pastọ nke a ka nọkwa na nga na-eche mbosi oyi eju n'ikpe amadụ na pastọ nke a nọkwa n'ụlọ ụka nke ya wee na-agwọrịkwa nke ya wee jide ndị chọọchị membia wee na-atụrụfe otu amụ wee na-agbafe egwu ọlakịrịpụtụ na-agbafa one for the road sa nturugede were ndị chọọchị membia wee na-agbalị mishọnarị jọni mbụ pastọ unu na-afụ ebe a nke bụzi na nwunye mmadụ bụ ife lapụtara ya ebe nwunye mmadụ lapụtara ya onye mazi ife nya na ụmụ agbọghọbịa na-eje nke a bụzi ife ọ na-eti ndị nke ahụ bụzi anyị ka akwụna ndị mmadụ na-asị na si gosifa nwaanyị nwasị na-adakpuru ya n'ike ka ama na nwaanyị nwa ọ bụ ụmụazị ka ofu ụbọchị ka nya na pastọ mere ife nwa o ji wee dị ime mana ife a na-ajụzi maka ndị asịrị ife onyonyo afa akọwahụla ya ọfụma ka aka na-agbụsi wee ghọkwanụ pastọ otu aka ka esi wee jidie na ọ na-abụ na nwaanyị nwa dị ime ọ na-abụ na di ya esi na ọhịa atụba ike nwaanyị tabazie n'ọnụ gwa di ya na pastọ tụbara ka ọ na-abụ aghọtaghị m ka esi wee jidie ka ọ na-abụ na pastọ nọkwa n'ime chọọchị ya wee na-agbanya bụ nwaanyị egwu ọlakịrịpụtụ mmadụ mepezi ụzọ wee jidefa aka na-abụghị ofe otu aka ajụzie nwaanyị otu na pastọ dakporie n'ike na ọ bụghị ọchịchị obi ya na-anụkwa na ụdị akụkọ nke a biko unu nekwa anya unu ya afụzikwa dadiji onu ka o tekepụrụ afọ ebe a n'ọdụkwako n'ogige ndị uwe ojii ka anọ maka ọ kpọzie lọya ya wee dị ebe a kịta anụnwa wee na-agwa ndị na-ese pastọ ife onyonyo na ọnya nwa bụkwa na onye ọkaikpe pastọ unu nezikwa anya unu ya afụkwa na ịga dozikwa pastọ unu n'aka o ji ịga nezie n'ọkpa chuye chuo ji agba ọsọ n'igwe chuo ji agba ndị nwunye mmadụ ọlakịrịpụtụ ntu ọkpachi uye a ọ na-eme inu ntu a ka ogologo gbagagbua ya ha nwata rigoro okwe ya ọ dịkwa ka pastọ bụ igba ndị eze o ji wee na-alawiti ndị chọọchị membia ọla nwa agbọghọ lakwa nwaanyị nọ na di nke bụzi na nwaanyị nọ na di lapụtara aka na-abụ ji wee gho ya otu aka na-enekwa anya bụ pastọ ọfụma ka ị marụ na onye isi ndị nchụaja nwunye ọ bụkwa na onye isi ndị nchụaja nwunye ka ị kpọchakwa ya na nkọ ka ị marụ na pastọ esogo wee nye ndị ebe a wee nye ndị ebe a na pastọ esogo wee tụọrọ ya ụtụ amụ na-asịkwa na ife pastọ na-atụ adịrọkwa ịka akụ n'ọkwa ọgba nje na ọgba nwa na ife o ji ndị chọọchị memba ya eme ebe ya ekwekerekwala nwaanyị nya ebe o meziri ndị nne nwaanyị etu agwazienụ m ike isi na anya ya adozi ụmụ agbọghọbịa ọ bụrụkwa na nwunye ma ọ bụ ọyị nwaanyị bụkwa onye na-ala ike ife dadiji oge ọbụla pastọ m onye isi ndị nchụaja m ọ ganyekwa ya enyo abịakwa n'elu akwa nke nwunye ọ gwakwa ụmụọyị nwaanyị gwagụ ma erie mekwa ya ka o si wee kwu otu ogo takwa efere taa otu ogo ma iti nwa otu ogo ruo aka ghụọ ịgbarụ nnọọ ka nwunye otu wee tị ugwu mee ya nya mekwa ya nya maka ime ihe nye orukwa n'ụlọ ụka dadiji ya ajụkwa ya na ị na-emekwa ya ọfụma nwaanyị wee tizie mba na ihe eme ya ọfụma nekwa ọkadadiji tepụrụ ọnụ n'ala nekwa ọkadadiji nara ụra wee lahụ mgbe anyị na-ebezi anya m ịnatazie ti nwunye onye meghere
nwaanyị atụghị na iti na awụ ya na afọ na-atị ya na ahụ adịghị ya na kịtịkpa na otoro na-agbapụtife afọ ihe ama na dadi GO na jezighị ọrụ ikpete ịda arụ wee na-arụrụ onye bụ ọrụ na-ekwu onye nke a na ọ bụ na ejideghị ya kịta ayawa ama ife ọ na-eme aka na-aba ogokwa ya otu aka Ebube wonder. Ebube wonder. What talk? Not too much. Ebube wonder. Not too much. How do you feel now? I'm market. Ebube wonder. I'm market. Pastor. Pastor. People work for the Ebube. And I do what they do. You say now you be a Jakunaja. People don't go for work. Pastor, I see your life, I never die. You never die that 1 month. I never die, yeah? Okay. Let me be lawyer.